Otu nwafọ Anambra Steeti ma bụrụ onye a mụrụ n'Ihiala na-emere ndị mmadụ ihe, Maazị Chidi Mamgbo, akpọọla oku ka ndị mbụ na-atinye aka iji wee fụ na ya bụ inye ndụ, chekwa ndụ na ngwongwo ọhaneze na Anambra Steeti, ọkachasị n'Ihiala, bụ nke ga-apụta ife. Ka anyị sonyere Ngozi Obiliri ka o wetara anyị akụkọ a. Maazị Amamgbo, onye ọkaikpe nke bi na mba Amerịka, bụ onye kpọrọ oku a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara ọnọdụ ezi nchekwa, dịka ọ na-akpọ gọọmenti ala etiti ka ha were ihe niile ha nwere wee hụ na eweghachiri ezi nchekwa ọnọdụ akụnụba na mpaghara obodo niile dị n'ala Naịjirịa. Maazị Amamgbo kọwakwara na enweghị ezi nchekwa na obodo Ihiala na obodo ndị gbara ya okirikiri bụ nnọọ nke wegoro ha ọtụtụ ihe, nke butere na ha ncha niile sizi na obodo nna ha wee gbapụ ọsọ, ọnọdụ bụ nke ọ kọwara na ekwesịrị itinye ya anya ngwa ngwa. Site na Ọka, abụ m Ngozi.